ọzọ ka m jụọ enwere ilu a na-ada apịkọwa ma a na-ekwu ya ka okwu mana mgbe ụfọdụ adị na-aghọtasịrị okwu ahụ enwere anya na-asị ka agbaala mmadụ ụgbọ nwa mpi ma ọ asị ihe a ka agbaala ya ụgbọ nwa mpi so m na-asị biko ka akọwala m ihe bụ ịgba ụgbọ nwa mpi ma ihe eji wee nwa mpi were ama atụ ịgba ụgbọ nwa mpi ka ego si ada okenye ụgbọ nwa mpi bụ abụ n'oge gboo mkpi nọkọta ọ batabeghị ihe amụnye nwunye mkpi na-akpa mbagharị ihe nne mbagharị bụ mpaghara na-enweghị ebe ị na-eje nwe ebe ọ na-anata nọkọta ọkpagharị pụọ mpaghara mkpi ga-esi Abacha gaa n'Imo ebe ọ na-eso ofu ewu solo ewu ahụ baa Abagana ha ọ bụrụzie na onye amaghị ụzọ otu wee na ọgbagote ọya agụ bata ifite dunu mkpi onye Abacha mgbe ahụ omego abalị ịnọ onye nwe ya na-achụ ya o wee si ifite dunu bata ukpo ihe egbu izi akpụ n'ite igbiri akpụ na ya ma akpụ egosiri ka ịyọ mkpi ha abatabeghị si ofu ogele bata ọ bata oje na-ata akpụ ahụ ịdọwa ị ga-ayọ efu ezi ka onye nwe mpịa ka onye nwe iwelitalị chụa si ụmụaka chụpụ anụ mpịa ọsịsọ ụmụaka iwelitalị chụbụ ya ọ gaba ha na-achụ ya ọ na-aga na-achụ ọ na-aga mgbe ahụ na-agagide ka ọ ya agagide wepụta ọya agụ mgbe ahụ mana achụwa gị ọsọ ọ chọwazie ụzọ onye nwe ịtara ha na-achụ ya a na-apịa ụgbọ nwa mkpi ụgbọ nwa mkpi ị na-apịa ị na-esi n'azọ na-agbada na-esi n'azọ na-agbada esi n'azọ na-agbada ọnya mere eji wee sị onwe ịnụ ọzọ sịrị na ọwụ na atụwahụ ụmụazị atụwahụ nwa mkpi okwute na ha achọwa ụzọ onye nwe gbaa na apịa ịtara na ọ nawazi ebe onye nwe ahụ gbagidegedegede ọpụta ọkpọsịa baa n'Imo na-akpazi wee narụkwa be onye nwe ịgba ya nkịta ọkpara na-akpagharị oge mkpi pụ kemgbe izu ịtọ abatakana ọ ka emesị abata ọsọ agaghị erute wepụta ebe ọmụ ụzọ ọ natawa ma ọ mbọza ya agbalị ụgbọ nwa mkpi chịtarị na-eso n'azụ na-agba onye nwe ọnya ụgbọ nwa mkpi ya na-ego moto ka enyekwara ya ọnya nwa itali ahụ eji esi n'azụ ọnya ọbịazie weta ya n'ọnụ oyibo ọ bụrụ na agbalị ya transport ka ọ wee nara onyeụzia n'oge nke anyị oge ndị ọcha na-achị ọgwụ ihe anyị mee n'obodo ịma na ndị ọcha hazika mba anyị ya wee naba nọ na ya sọcha ya oge ndị ọcha na-achị obodo anyị anyị nọ n'aka ha nwefe a na-akpọ ya ime n'obodo olu oyibo ijebe fa agbaala ihe ha na-akpọ Leaf Township adọka ya akwụkwọ sị na achọzi ịfụ na Lagos ọzọ iji obodo ọzọ ịnọdụ na-aba mee ya adọka ya akwụkwọ otu esi ama moto off-road n'ụzọ si achọghị moto n'ụzọ gugu aga ya n'ime ụlọ gajikwa n'imezi ihe mebiri n'ime ma ọ na moto akago nka na ọya dozi nkwadobe na n'ụzọ oge ndị ọcha na-achị a na-enye mmadụ Leaf Township dọka ya akwụkwọ ya Leaf Township gisi Township na-abụ unu n'ikwesịrị ekwesị o nwere nga ya bụ isi apụtasị Leaf Township ntenye gị akwụkwọ na obodo ịgba anaghị Leaf Township mana Township niile na Naịjirịa dị ma nke nwe ya enye na n'ọgbeghi n'ọgwụ n'ike na n'ọgbeghi n'Ugwudi Ọka maka ife na omeghị adabaghị nke onye ga-ebi n'ọrụ oyibo ndị a na-eme ụmụaka mabụrụ tụpụ ime ya n'oge ndị ọcha na-achị aha agba Leaf Township ọnya ụgbọ nwa mkpi